Igbo mụrụ nze mụọ ọzọ, mma mma nụ wo. Ee. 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 Ekele onye eze bụ anọ. Biko, ndị mụ, ndị Igbo mụrụ nze mụọ ọzọ, e bịara na obu onye ichie oke mmadụ ebe anyị nọwụla ụmụ okike achara. Ọ bụrụ na Igbo, onye Igbo, kwesịrị ịma na ndị Igbo bụ achara, maka ọ na-eme a na-egbu achara, achara ala eto. Ọ dịbeghị ihe na-emebeghị ka Igbo laa, mana Igbo ekweghị ala. Ebe anyị nọwụrụ ụmụ okike achara, abịara m na nke otu oke mmadụ na be nna m agbarụ nna ahụ ebe a wụ ala ma onye ụrụ nke nọ n'ihu uwe ala ala anyị nọ n'elu ya so n'otu agbara ndị Igbo la-ajụghị. Ọ dịghị onye Igbo jụrụ ala nna ya, ọ dịghị onye jụrụ ala nna ya, maka na ndị ichie mere omenala. Ị hụrụ agbara otu agbara ndị Igbo la-ajụghị wa ala ọkwa na ala ma onye ụrụ wụ ihe. Aha m nwa wụ Nkwachukwu Ụjagbọ. Ihe eji mara m bụ Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ọ wụ ebe a wụ Abịa. Ọ na-emekwana mmanwụ ka nka ya alawala Abịa. Biko, nna anyị ukwu, kedu ihe ị nwere ike kọwara anyị maka agbara a, ihe ọ na-arụ? Ala m onye ụrụ, ihe na-arụ ọ bụ ịnọ lele ndị nsi, ndị aja, mmadụ ọjọọ ọbụla, nke ọbụla ị hụrụ mbụ onye ọjọọ, onye nsi na onye aja, ga-akụgbuo ya. Ndụrụmọdụ m na-enye ndị Igbo bụ, onye ọbụla hụrụ ala ma onye ụrụ, zere aka ya, bụrụ onye aka ya ndụ ọcha. Otu onye nọ ịbịarịla akụkụ ala ma onye ụrụ, aka gị dịrị ọcha, egbule mmadụ. Ihe ị ga-eri lele achọ ndụ la ogologo ndụ la ọfọ la ahụ ike ike. Ọ bụ ihe ị na-achọ. Ala ma onye ụrụ anaghị achọ onye na-akwafu ọbara, ọ naghị achọ onye na-akwafu ọbara. Ihe ọ na-achọ bụ ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. N'ịkwụ aka ọtọ. Ma ịkwụwa aka ọtọ. Ma mma, nna anyị ukwu. Ee. Biko, kelee ndị ife, ga-enye ndị Igbo ndụmọdụ. Biko, ndị Igbo, ndụrụmọdụ m na-enye unu taa bụ, onye ọbụla kwụwa aka ya ọtọ, mee ihe ọma ka ị wee hụ ihe ọma n'onwe gị. N'eziokwu. Bigide aka gị ụcha, dogide aka gị ụcha, mee ihe ọma ka ihe ọma wee eru gị aka. Ogologo ndụ ga-eru gị aka Ise. na ahụike. Ise. N'aha ndị ichie. Dịrị n'aha ndị Igbo, ana m asị unu mma mma nụ. Mma mma nụ. Biko, nna anyị ukwu, oche dịkwa mma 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 wu. Ehe, mma Mma mma. Mma wo. Mma mma. Ịma na ndị ofe nke anyị na-emewe ekwe mma mma ya. Ya ama. mma mma. Biko, dịka anyị si kwuo na mbụ, ndị Igbo, ihe awa agbara akpọ ala ma onye ụrụ, ọwa ala anyị nọ n'ime ya ma onye na-arụ ala. Ala anaghị echekwa na onye ụrụ maka onye Ala ahụ bụ onye anaghị eche ụrụ, onye ụrụ. Anaghị eche onye ụrụ. Biko, n'ịtụpenye n'azụ tupu anyị ewelite aka, maka oge adịghị n'etiti anyị, ọ bụrụ na ị bụ onye Igbo, ị na-ama mmiri, na-ama anwụ, ị na-eri ji, na-eri ede, achọrọ m ka o doo gị anya na ọ dịghị otu anyị ga-esi were akụkọ mere na mba ọzọ mmemme ala Igbo. Achọkwara m ka ọ bata na nghọta gị na ọ dịghị mmeta anyị ga-emeta ala Igbo dịka ndị Igbo n'oge nke anyị, ma ọ bụghị iwekwara ala Igbo weghe otu otu ahụ ọ dị ndị nna nna anyị enye anyị n'aka mgbe udo ka dị. Ọ dịghị ụzọ ọdị ọ dịnụ. Ọ bụghị nwa bekee ga-ezi m otu m si ememe ala nna m, maka egbe anaghị ekpe mepe ikpo ikpo ụmụ ọkụkọ. Ị bụrụ onye Igbo na-arụ ala, cheta na ala iguzo n'elu ya wee agbara. Kwanyere onwe gị ugwu, sọọ nsọ ala nna gị, mee omenala nna gị, dobe iwu ala nna gị, maka ala ma onye ụrọ. Ihe m ji sị ka m bịa ekele oke agbara n'ụbọchị nke taa, ala ma onye ụrọ, oji ọfọ kelere, a sị m, biko, unu chekwa, edukwa anyị ndụ ogologo na ahụike kakwa mkpawo. Mana asị ngala Igbo la anọ na n'ụwa la ọ ga-adịrị Igbo la mma. Amị. Oji ọfọ kelere Igbo. Ise. Igbo amaka. Ise. Biko, ihu ihe onyonyo ọ dịghị mma, tụsaa ya. Ihe ọma dị n'ala Igbo, ihe ọma juru n'Abịa. Oji ọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ wo. Ee. Ya gaziela ọfọ. Gaziela orie.